Igbo Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị ọma na-ege m ntị, asị m ka nkenekwa unu n'ụbọchị nke taa. Unu aghọtagonu maka o si adị na nkịta anyị na-ewetara unu ka ihe si aga na elekshọn nke a na-eme na Naịjirịa maka presidential and everything na-aga on. Maka anyị nwanụ na Lagos steeti, anyị na-ekwu ya, mụnwa afụghọ m Labour Party na senatorial voting mme, afụghọ m kekwa ọzọ Labour presidential, senatorial and gịnị nwa ọzọ House of Rep, I think. Afọm Labour Party na ha na-abụ, mana for presidential afọm Labour Party and atụlụ m nwanne anyị nwoke bụ Peter Obi. Unu na-afụ ka onye wee si aga, anyị na-ewetara unu wee na-asị unu na ka ihe si wee kwụrụ na Peter Obi na-eji ọsọ agafe. Unu fufu taa kịta, unu na-afụ ya, unu fufu ka onye wee ihe si agwa ya, wee unu fufu how many vote ọ nọ na ya. Anyị wee na-agwa ihe niile ha mecha nya, ihe niile ha megide nya ka ha fụ na nwanne anyị nwoke alịgo ha ebe ahụ. Chukwunna wee na-abọghị ike. Unu fụ ka ọba ofele Gushi bịa sị na onwe ha idea na achọziri ndị mmadụ na ihu geeti ya na-eme votu, na-asị ebe ọba na nwe ha idea na ihe mere n'ihu geeti ya, kedu ka o esi ma ihe na-eme na Lagos? Sị na ọmahọ ma ịmahọ, ịnụghọ ogodo nọ n'ime ụlọ, ịnụghọ mgbe ndị mmadụ na-agba ọsọ, ịnụghọ mgbe ndị mmadụ anya na-eme votu n'ihu geeti gị, esi na ịdị ha wera. Mana nsogbu adịghị ọcha, ndị mmadụ na-achetakwala azụ votu ebe a Peter Obi. Ihe si were na Peter Obi were azịza Tinubu na Buhari wee na-azakọ Lagos steeti, ọ zakọrọ okpulukpu. Anyị fụkwa o si wee zakọchi Anambra steeti bịa anyị, zakọrọ ya wee zakọrọ ana Igbo anyị niile, maka na enweghị ihe mekata ọ ya achịkpọ ụkwa ụzakọta ana Igbo anyị na ọchịrị wee na-akpa, ụzakọta the whole of South niile ọzakọrọ wee na-akpa, zakọta the whole of North niile wee na-akpa. Ebe anyị enwezi nsogbu n'ugwu Hausa maka Tinubu na nwanne ya nwoke bụ Atiku ya azọ n'ọta azọ. Nghọtago, anyị nwa anaghị agụ nke ahụ n'ọgụ, mana anyị na-ekwu na ka ihe si wee dị na biko onye ọbụla fụ Peter Obi sekpọwu ya Mr. President. Onye na-akpọ ya Mr. President na-akpọsi eke, maka list anụnwa kịta adị ebe a na-egosi na Peter Obi na-ewi na Lagos steeti, and some report na-abata n'abalị nya na-egosikwa na some part na Abuja kwa ọ chịkọkwala ya wee na-akpa. A na-ewetakwa news ebe ọzọ na-agwakwa gị na ọ chịtakwa some part of Bayelsa, Rivers steeti wee kwa na-akpa, despite the fact na Nwike na-achọ ime ihe ọ ya bụ enweghị ndị oyibo na-akpọ he started well and he's ending shamefully. Yọtago, onwe mmadụ ya pụtasị gị gbagakata n'ihu oluzie mgbe ihe dị ya eme ọ nachi ya azụ, na-ajụzi gịnị mee, mana ọ nweghị ya emebicha, maka na onye Jehova si na ọ ya chi anyị bụ Peter Obi bụ ihe na-achị ya kịta na-agbagobi, maka na INEC na-edile ha megide ihe ndị VGC gụgide vootu ha nyụọ na-akụtu ya m nke abalị. Enwere n'ugwu Hausa onwe ebe agụgide ọkụ adịghị etili ha ọkụ, Alaba etili ha ọkụ, mana ihe nke ha na-ezuzu na papa nya were vootu onye ọzọ na-etili onye ọzọ, ndị mmadụ wee gbapụ ha afọ ya, gwa ha na ọ bụghị na aka esi abịa. Biko ndị Igbo anyị, ebe ọbụla ị nọ, nwebe aṅụrị, sie osikapa na be gị, mewe enjoyment, maka na Peter Obi na-akwado iche Naịjirịa, maka na ọchịa ya ọ maka ọdịmma nke m ya na ọdịmma nke gị. Igbo asị m ka anyị na-ewetara unu ya, maka na elekshọn a abụgo ihe ụwa niile na-eti anya na ya, maka na atụmatụ ekwensu niile ma plan ha niile ha mecha ya bụ ihe awa ọkụrụ. Anyị wee na-asị na Jehova aka Chukwu dị n'ihe na-eme na Naịjirịa n'ụwa. Igbo ekene m unu ka ọ dị mbọ ọsọ, maka mgbe ọzọ anyị abịa ebe a anyị na-ekwe enyi mba enyi nzogbu enyi mba enyi ka ọ dị.